Ya ụmụ ibe, ekene m ụnụ. Ụmụ ibe, nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. Ọmụnwa nọ nso ejirikere consultant manager and CEO of Young Business Consultant. Ụmụ ibe, dịka anyị si kwuo n'ụwa bụ ahịa, ụwa bụ ahịa. In this place on earth, nwanne, onye fuo ụzọ, ọchọba onye ọ ga-edufu. Onye fuo ụzọ, ọchọba onye ọ ga-edufu. Ndị Igbo so n'ụwa bụ ahịa, na nkụ dị na mba na-eghere mba nri. Nkụ dị na mba na-eghere mba nri. Before we started ndozi ọdịnala, do you know that before Europeans came to Igbo land, that we have a functional community with a value system in it, principle in it, ethics in it and morality in it, functional society? Let me say it in Igbo so that maka ndị ga-asị ọ na-asụ n'oyibo. Ama igwe, ama igwe bụ ezi omume, ezu n'ori, agba na ama ụgha, ịfụnanya. Ya bụ agreement with the God Amadioha who created Igbo land. The principle, ụmụnna, ụmụ ọkpara, ụmụada, ụmụ ọkpụ, ụmụnna di ya bụ no tribalism, no racism, no prejudice, no injustice, no discrimination. Ya bụ principle. Ethics ya bụ biafara, ọha na eze, amoosu, ọgbọ na uke, ezumezu, ekumeku, ekperima, igbu ọchụ na ịkpụ arụ. Ya bụ gịnị? No banditry, no terrorism, no witchcraft, no demonology, no sorcery, no armed robbery, no kidnapping, no killing of innocent and no drug trafficking. That is ethic. Morality, no other god on this land except Amadioha, no other lord except Njoku, no evil desire, no evil passion, no evil guru, no killing of twins, no killing of albino. In this land called Igbo, there will be no taboo and there will be no other god in this land called Igbo. This is a commandment. And no forced marriage and no false prophecy and no secret court in this Igbo land. This is the commandment being given to you, but you violate the agreement, you violate the contract, you violate the covenant, you violate the commandment. That is how things fall apart. If you love and want Igbo to come back to their original glory, share and like this video. Anyị bụ ndị ndozi ọdịnala. Ndozi ọdịnala bụ gịnị? To rebuild the temple, rebuild thy will on earth. Ya bụ Amadioha, ya bụ Igbo land, to rebuild that land, that sacred land. Ya dịrị na ụmụ ibe.